My people, our na day we don't come again for Owerri Gossip Center. We are everybody somebody and we are Jesus Christ is Lord. For today, I know they know for stage. Enwere munda mama social media. Hapo the man march ya. And they have a good information there we never saw any work anyway. And I'm a studio with me. Actually, now I can have call any the media come for one because that will be that's you. That is good. Yeah, spicy mama. Ndị mma na-ege ya dịrị unu ma ya gaziere unu ga dị ka echi maka echi ada agwa agwa ụmụ ahụ spicy mama the only spicy mama enwere na the whole internet ndị ọzọ za s ma ọ spicy a ga-awe ihe adet me ịghọla n'elu nwa nwa bụ n'elu nwa ama mba niile na Facebook ma onwe nwoke na-ama m na Facebook a gwara gị sị mụ awụ Mgborogwu Umu Nwoke ụmụ Coco Clips Umu Nwoke the only girl the only n'elu nwa na-eme ọkpọ nwụrụ anwụ adị ndụ ọzọ akwara nwụrụ anwụ ha ga-ahụ gị gbanwee that's only me. I wish Nigeria ever na studio taa ya ahụ n'elu nwa ọ na-elo because ọ na-elo ihe gbara